Ịchọ ka afọ gị dị flat na-eyi a mmesi ka inene ọ bụ ọgwụ bụrụ vitamin ọnya ka ọtụtụ ndị ọcha ejiri enwe ikpo afọ. Ihe a bụ fish pepper soup oyibo style. Ị na-anya ọ na-afịa arụ ifu ndị ọcha nwere ikpo afọ. Unu solu m ka unu nene wee mụta. Daalụnụ. Ndewo na ụmụnne, taa mmesi tilapia pepper soup oyibo style ya ka nsi ga-esi ga-apụ iche nọnyere na anyị ka unu fụ. Oke nwa ga-enyere m aka. Tata nna yelo mama maka koko to tomato ose oyibo na ose igbo ihochinyelu mama gị aka ma igbo gboke ma igbo nwanyị ọ na-adị mma ka ị na-ayelu mama gị aka. Abịago m isi unu fish pepper soup oyibo style. Ọkwa ifuru tomato ọkpala ma a na-akpọ oke nwa ọ bụ ya kwọrọ ya, ọ kwọkọtachaghị ya o mego ọrụ ka ọ dụrụ m izi. Ọ kwọrọ tomato fresh tomato kwọọ onions tinye wee kwọkọta afa ncha ma ose igbo ma ose oyibo nke a na-agba okpokpo anaghị ekpo ekpo. Ọ kwọkọtachago fa ncha together, so ọ bụzi ọrụ ma over to me. So mmesi n'unu fish pepper soup ndị ọcha nya oyibo style. So kapasi esi ebe fanara etinye ụzịza, fanara etinye ụtazi ma ọ bụ anything ma ọ bụ soup spices mba. Kapasi eme onwe ndị ọcha na-eli ose fa akpọ ọnya ihe a ga-akpụ ya bụ all the spice, it is spice. So pa na-elikwa ose onwe ndị na-eli soup ndị ọcha nchọ isili unu ọ bụ kapasi esi fa bịa fa asị gị na fa nwee soup ilie nye ọ ga na-ekpoche jawụjawụjawụ n'ọnụ gị. Onye mụrụ nwa ga-eli nwunye ya ka eji abụ ọ bụ secret fa ji agụ fa mụcha nwa afọ fada. Ịnara afụ ndị ọcha nwere ikpo afọ, ịnara afụfa ọ na-adị rare ịfụkwa ndị ọcha nwere ikpo afọ. Ịya alaikikwa ihe a na anya ka anyị sipụta ka afọ gị dị flat na ihe a ka inene ị ga-alaikikwa ya, afọ gị ga-ebido dịba flat. Ọ bụ tomato soup mbụ tomato ọ na-asụzi ọfụma mgbe anwụ etinyechaghị ya nnu ma magi ma ụmụ ihe itinyecha enye nnu ma spice ịchọ itinyechezi ọ na-asụzi. Ịsachala azụ tinye na ya, ịsachaziala azụ tinye na ya, ịfụzie ka azụ si ga-anọkọ ọnụ ọ ya na-agbalị ọ ga na-atọkwa ụtọ maka ite anya dịghị tacha anya ọ ya si lọlọ azụ ahụ ọka dịzikwa butekene ya biko na ọtọka ifu gị. So na anya ka anyị bido na ihe a bụ oroma nkịlịsị ifuru ya lemon ya ka m na-agbakwasị ya ka m wee sachapụ ya ka ọ dị ọcha ọfụma. Ifuru ya so ịgbakwasị anya wee sachacha anya ịsachapụ ya ihe na-ekoche eko ụmụ ihe a na-ekoche bọgọbọgọbọgọ n'azụ. Ịkpacha anya kịta ịsavia ịsacha anya ije ṅachapụkwa ya anya ọ dị clean. Iwee bido sibie ịghọtago ọnya bụ na nsi nri n'ụlọ amaka, nri esi n'ụlọ amaka. Ihe so azụ ọ dịgo sparkling clean ọ ya adịkwa egwu. Azụ a ịma nsa na one nsali ya, nke a bụ nke ịtọ nna aṅachi ya kịta. Ọnya na azụ ọ dịgo redi ịba n'ite kịta maka na gịnị ọsụbago ọsụbago n'afụgo ọsụbago otego ọsụba itinyebezi azụ ebe ọ na-asụ. Mgbe o ghezi anyị ga-emekwe ka unu mara. Afa m bụ Lọlọ Nneka Ijelenze. Ọ bụ na mba Eliza ka nsi na-ewetala unu ozi ọma nye na anyị akara ịfụnanya ma kesakwanụ ọzọ bụkwanụ ụmụ unu afọ Igbo ma sụọlụfe asụsụ Igbo ebe ọbụla unu anọ na ka nke anyị ghara ifu. Ndeewo no ka emesịanụ.